ihe anyị batara na ya bụ nzukọ oge ha ji ekwu ka o si ada n'ala Igbo anyị ezuona ka aha erudele maka na ọnụma nọ na-abụrụ otu a anyị na-ekwu ụmụ ihe dịgasị mkpa na ka o si eme n'ala anyị na ka o si metụta ndị Igbo dịka isi mara. Abụ m Chizzy Ani. Kemgbe ọrịa COVID-19 batara si uche n'obodo China, ihe dị iche iche na-eme ka esi ebi ndụ gbaweziri n'ụzọ pụrụ iche. Ụfọdụ ndị ọlụ ha na-adịghịbeghị mkpa a na-asị ha nọrọ n'ụlọ dị ọcha, amakwụna, emene mmemme, anọ n'ebe igwe mmadụ nọ. Ịchọ ewere ka isi jigharịa bitụgasị aka n'ebe dị iche iche, ịsa aka gị jiri ncha gbọrọ agbọ na mmiri n'ebe mmiri na-ekwo ekwo, sachapụ aka gị. Ma ọ bụkwa nọ nke ha adịghị nso, iwere ude na-achụ nje na-egbu nje, ị na-ete ya n'aka, maka na asị na ọ na-abụ ebe ihe a bere ma ọ bụ ebe ụdị ọrịa dị onye nwe ya, ebe ọ bere ihe osi a na-ahụpụta wee metụ n'ofe ebe na ọ na-anọte aka ebe onye ọzọ metụ aka ebe ahụ ofele onye ahụ, mere na asị zebezie ya eze. Bụrụ na maka gịnị? Maka na aka na-achọ ọgwụ ya na owebeghị ọgwụ eji agwọ ya. Mana ihe isiokwu anyị gbadoro isi tata bụ na ka ihe a bidoro afụ na ndị mmadụ na onye ọbụla n'obodo dị iche iche mechie ebe niile, ebe njem, ụzọ njem, ụgbọelu, ma ndị ụka, ebe ụka si bịa ha sị mba na nke a karịzịa, onye ọbụla nọrọbe ya kpebere Chukwu. Ndị mmadụ wee na-anya ndị aka ji akụ, ụfọdụ n'ime atụba ego wee yebe ndị obodo ndị ọchịchị dị iche iche wee na-enye aka, ụfọdụ ndị ọchịchị dị iche iche wee na-enye aka. Ihe anyị chọrọ ikwu na nke tata wee bụrụ ụmụ ego a niile a na-atụ, kedu ka esi jiri ya enyere ndị obodo aka na Naịjirịa? Maka na anụrụ oge ihe a bidoro na mbụ ụfọdụ tụrụ ijeri puku nde ụmụ Igbo tụrụ tụnyere n'ọchịchị etiti karịrị, ndị tinyekwara ọchịchị obodo ha dị, ndị na-ebukwana nri dị iche iche na-eji eke dị. Mana nke bụ eziokwu bụ mmadụ one na one ka ihe a niile rutere aka. Ego niile ahụ atụrụ gịnị ka eji ya mee? Ọ bụ ya bụ isiokwu nke anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Na ka anyị si achị obodo, ndị na-achị obodo, kedu ka ha si afụta ndị ha na-achị n'obodo na ihe niile nke a na-eme? Obodo dị iche iche ụzọ adịghị ya, mana ihe a gotere aka ugbu a na a na-azọgodo ndụ, maka na nke bịara ugbu a bụgodo ka azọta ndụ, coronavirus na nke ọzọ na nke ọzọ. Mana ụfọdụ ka na-alụkwa ọrụ ha, dịka ị gaa na Rivers ka na-alụkwa ọrụ, obodo dị iche iche na-alụ ọrụ, mana wezi ka esi alụ ya, ọ bụzi ka esi alụ ya na mbụ ka esi alụ ya. Amechi Ugwuele bụ ofu onye na-akọwa maka ihe na-eme n'obodo n'ụzọ pụrụ iche. Ọ na-ede akwụkwọ, ọ na-agbasa ozi, ọ na-akpọ egwu n'ụzọ pụrụ iche, na-ede ihe ọ na-eme kalịlị, mere na ndị ọhaodo na-agba olu asị na ọmụma ha, maka na onye meta ọfụma ejibere emebe mkpaba nganga. Ndị Enugu ugbu a jikwazi akpa nganga. Amechi Ugwuele, kede ndị Igbo. Chizzy Ani nwanne m, ọ ga-adịrị gị mma. Daalụ maka nke ahụ. Ndị Igbo niile bụ Igbo na-ege anyị ntị, ana m ekene unu. Ana m asị onye ọbụla unu bụrụ oche unu budobe nso ka anyị na unu nọrọ ya, ka anyị kpakọkwa n'etu anyị si akpa, maka na obodo anyị dị anyị mma. Anyị sikwanụ ka anyị na-etinye ọnụ n'okwu maka ịdị mma obodo. O wee bụrụ ya, ofu ada ndị Igbo ji eme ọnụ ugbu a, ihe na-agbalụkasị iri ụgbọ ndị a tinye n'ọchịchị mebe mpụ, ha na-ere mpụ, ihe ha si ha mee, ọ bụrụ na ha adịghị eme ya, ọ na-ewute ya nke ukwuu. Mere na o so na bụrụkwanụ isi afọ kwaba okwu n'ụlọ ọrụ ndị na-achụ mpụ na awụọ, na-achụ ndị na-emetọghere ego ndị obodo n'ụzọ na-ezighị ezi na GSAC. Ọ bụ Amaka Nweke ka m na-ekwu maka Amaka Nweke. Kenere anyị ndị Igbo. Ndị Igbo ekene m unu. Daalụ. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ Amechi, maka na ihe anyị ji bara aba isiokwu m dịka nsi kwuo. Anyị siri na oge ọnranrịa a na-ekwu maka ya bidoro, ịnụgoro maka ya na
ndị matụrụ ego dị iche iche ego a niile ịnụchara atụrụ puku nde na nke ndị ọcha na-eweta na enyemaka ndị ọzọ na-enyegasị ndị obodo na-eweta dị ka o kwesịrị. O nwekwa mgbe nwa abịa na-atụnye bụ ego ndị mmadụ na-agbapụ ụlọ gọọmenti ọsọ enyemaka maka na a bịara fụ na agụụ dị wee bịakwafụ na ndị mmadụ nọ na ife isi ike etu o si wee dị wee si kedu ka a ga-esi wee na-eme maka nya ọbụgodo ili nri ọ bịazi na-afịa arụ ka a bịara kwụsịsịa ọrụ a na-arụ kwụsịsịa ihe dị iche iche ụfọdụ a na-agbakpụrụ obodo ọsọ enyemaka ụfọdụ ka a na-agbakpụrụ obodo ọsọ enyemaka a na-enye ndị ụfọdụ na-enye ndị gọọmenti okpuru ọchịchị obodo ụfọdụ a na-enye ndị obodo fa ụfọdụ a na-enyekwanụ gọọmenti etiti obodo mana mgbe emechasị ego one bụ ife wetara ego one ka ya bụ ife gbakọrọ wee pụta o nwekwara mgbe ndị gọọmenti etiti pụtara wee kwụsị na-ekwe ego ewetara na ego a ewetara na fajia wee na-emecha ife dị iche iche wee gbasara ya bụ ife mana ịma fekwugo ka fasi wee kwuo mana etu a nnọkịta mụ amasị gị na ifefa kwuru na ọ bụrụ eziokwu maka na ejiro m akwụkwọ ndetu echịkọbarụ ka o si wee mee m ga-eji wee sị gị na ife afa kwuru na ọ bụrụ eziokwu etume asịkwa na eziokwu mana aghọtara m na ndị be anyị na mgbe ife a na-eme na ndị gọọmenti okpuru ọchịchị obodo dịka nke mma ọfụma dịka na abịa n'Igbo etiti be anyị o nwere ndị bịara na-enye aka wee na-ebute nri dị iche iche ụfọdụ na-ebute osikapa ụfọdụ na-ebute nri ndị oyibo nke a na-akpọ indomi ụfọdụ na-ebute ihe dị iche iche emechakwa eke ya bụ ife orucha n'obodo etu esi wee nweta ya mana dịka ego anwa enyere ndị gọọmenti etiti amụ amasịkwa gị dịkwa ka esi wee mee ya maka na onwere ka fa si wee mee ya mụnwa mana fa kwukwara sị nekwa ego fa wetara maka na ụfọdụ wetara ego a kwara afọ ego fa wetara ebe ọtụtụ ndị mmadụ nụrụ ya mana ha sị nekwa ka ha si wee na ego a ka e wetara kedu ka esi wee mee aka ọkọ adụchaha ya amaka dịka ndị na-eyo mpụrụ enwe ka isi n'ụka esi ego atụgasị n'etiti maka na ọkali ihe anyị ji ekwu ya bụ na ka a na-atụ ego a ka ndị ọchịchị etiti ka na-eji ebi ego icheta na ụlọ akụ etiti ugbu a ka ego ejikwara gbajie ndị Naịjirịa na-adakwa na ijeri Chizi daalụ okwu iwepụtara maka nnọọ ịma na oge COVID a bido a na-eme ka a na-emasị na a ga-enwe na onye ọbụla ga-anọ na biya ịmago na isi mmadụ nọrọ biya apụ na apụ arụzi n'ọrụ na ihe niile ya tọkọrọ ya tọkọ agụụ wee bịa dị n'obodo ndị mmadụ wee mee gịnị wee tụtawa ego mgbe abịa na-atụ ego mụ abịa na-asị n'uche nke mụ na asị m kwuo mgbe ụmụkwụ mgbe anyị kwuru ya mgbe Catholic Bishop nyere Enugu steeti ego anyị sị na ọ kakwara ịka mma na ọ bụ na eji ego a ndị ụka ma ndị ha so na ndị ma ndị ahụ agụụ ndị ihe na-esiri ike na ọ bụ na ha ji aka ha kekwaa n'ihe maka na ihe gọọmenti bụ n'isi karịrị na-echeghọ m na ọ dị mma ka a na-atụkọ ya bụ ego na-ebunye gọọmenti ụtọ ahụ mana o nwere ndị nọcha ebe dị iche iche mma ndị agụụ na-agụ n'ebe dị iche iche eze ọdịnala obodo mana ịfụgo na ihe mere mgba ma ndị bankị ndị mmadụ na-ejekwa etinye ego na ụlọ akụ ha jekwa na-enye ego ha makwa na ha ji akaụntụ ndị mmadụ ha nwee ike isi ngwa ebe ọ dị ụta ka anyị kwụnyewere onye ọbụla ego onye dị ụta mana o nwere ndị mere ya mana ihe ha na-eme ihe a bụ na achọ ka afụchata ha mana ọ bụrụ ihe obodo anyị chọọ ọ bụrụ ihe obodo anyị ihe dị n'obodo ọ bụrụ ihe anyị chọọ n'oge ugbu a so anya m na-efilu bụ na ụtọ anyị esi mee ya adịghọ mma ọ na-adịkwa mma inyere gọọmenti aka mana ụdị ọnọdụ anyị nọ na ya echeghọ m nọọ ihe akara ijewe n'ime obodo ndị nnọcha na lokal gọọmenti dị iche iche onye ọbụla eme gịnị ego ahụ ebupụta maka na ọ bụ na emere ya ụtọ ahụ ifu na ndị ga-enweta ihe elele ndị ga-erite uru
ga-ehi nne. O nwere ebe anyị jere na ọnụ agba na Enugu East ha si anyị maka na inegwuru anyị fụ na ndị kere ihe bụ ndị NGOs na CSOs bụ ihe jere banye n'ime obodo wee na-emekwa oke ike kwe ha. O nwere mgbe anyị jere ebe ahụ n'Enugu East ha si na abịa dekọsịcha afa ha na onwere onye ha afọ ifu mgbe anyị bịa ha sị anyị biko n'ike ọkwa ka anyị bịa dekọrọ afa ha ka anyị nakwa nka n'ike ide afa agwụgo ha. Ịghọtago ije n'ọtụtụ ebe ifu na onwe ndị na-erite ha elele n'ego niile a na-akpọ billions a na-akpụ ya bụ na otu esi wee bido mewe ihe ahụ abụghị ka ekwesịrị isi mewe ya. Ihe niile abụrụ gọọmenti ga-eme ya. Ndị ọdịnaka, ndị igwe, ndị chairman, onye ọbụla nọrọ ebe ọ nọ, ndị bankị na onwe ha na-eweta ego a na-ebunye gọọmenti ha kwesịrị inye ndị na-atụnye ego na ha na-enye ego ha na-edebe ego na be ha bụ ebe a ka ha si erite uru. Anyị anụgokwa na ịbịa n'Enugu steeti o nwere mgbe ekwu na-ewepụta ego dị ụta mana Enugu steeti na-ekwu na etinyere ya wee na-edozi ma isolation center ma ihe dị ụta mana eche m na ha kara ijewe n'ime ime obodo nke a na-emekwa dịkwa mma mana ịga n'ime ime obodo ị na-anya na health center anyị fụ na onwere dị ebe a ga-esi bido kwawa onye ukwu wa mana obi aṅụrị mbụ na Enugu steeti gọọmenti asịgo kịta na ha ga-ebido na ha ga-etinye ya ha ga-enebanye anya n'ụlọ ọgwụ anyị dịcha n'ime ime obodo maka ije n'ụfọdụ ime obodo ahụ ndị health workers enwere ihe ha ji ekpuchido onwe ha onwere ihe ha ji ekpuchido onwe ha n'aka nje anụ a na-agagharị na nso nso a ka aka na-achị obodo Enugu ọchị obodo Enugu jegasịrị n'ụlọ ọgwụ dị iche iche n'ala Enugu. O jere n'ụlọ ọgwụ nke Agbani jee na nke Nsụka jee ma Oji River o jegasịrị ebe a jee fụgasịa ụmụ ihe na-eme anyị wee na-asị njegharị a ọ bụ na obido taa na obido na taa bụ gboo wee bụrụ na mgbe mmadụ ji wee teta ụra bụ ya mana ọ bụrụ ka m wee sị na gọvanọ ugwu anyị na-arahụ ụra mba ihe dị n'ọchịchị erika ihe dị n'ọchịchị dịka ewelu mmadụ wee tinye n'etiti ihe bụ ihe a ga-eme agba ya gburugburu ị na-anya ị ga-afụ na gọọmenti na-arụgasị ụzọ ihe dị iche iche n'ebe dị iche iche mana ka nsi wee fịa ka nsi wee gbọta ọ bịara wee sị ka ya were aka ya maka ka m gwa gị eziokwu ịnọrụ na gọọmenti iwere nwayọọ ndị gị na-afa na-arụ edufie gị abịa sị gị na ụlọ ọgwụ a dị n'ọgwụ na ihe dị ebe anwa na omebigo dị etu a o nwere ka sị gị onye isi ọ bụrụkwa etu esi ekwu ka o si wee dị ọ bụrụ na ị jere ọfụ ị maha mma na ife gwọtọrọ agwọtọ ebe anwa onye na-achị achị na oge mbụ ekwesịrị ịpụta maka na ị ma na asịsị mee ihe na a ga-eme ya mana ọ dụrụzi etu a kịta enye ngwa ọrụ si je rụọ ụzọ ego efuo enye ngwa ọrụ si je rụọ ụlọ akwụkwọ ego efuo mana ọ bụrụ na etu a gọvanọ si wee jee oziro mmadụ o jiri aka ya wee jee wee fụka ụlọ ọgwụ a dị ị na-anya ebe etu o si wee jecha ije a o rutere rituo na ụgbọala ya n'iro were ụkwụ kpagharịa ebe niile ma n'ime ụlọ ma n'ezi ebe niile fụcha ka o si wee dị esetachara ya na onyonyo owere anaba ọsị ka ịkwanụ maka nke dị ebe dị etu a asị ya ọsị ka ya jee efu o were ka ya fụcha etu o jiri aka ya fụcha agwawazi ya sị ya onye isi na-ekwe etu e ga-esi wee rụ ọ ga na-eso ọ ga-aghọta ya na-ekwu mana ka o si wee dị etu a ị ga-afụ ya bụ na ndị eziri ozi adịghị oge ụfọdụ ọtụtụ oge amaka ma ihe na-ekwu aghọta m ihe ọ na-ekwu dịka ntị na-agwa gị mgbe na-asị gị na ịma na gọvanọ Enugu steeti si ka edoziwesịa ụzọ mebisiri emebi n'Enugu ichetakwa ihe mee mgbe a na-arụ pedestrian walkway nke daa na Gariki ọ bụ na o tigburu mmadụ kwa ebe ejekwuru ndị ahụ enye ha 100,000 nye ha si ha biko unu diwe
ndị contractors a na-enye ọrụ ụfọdụ n'ime ha adịghị help ihe bụ nsogbu bụ na onwere onye na-amonitọ ejidego ha. Enwere ndị na-amonitọ maka mana ndị a na-amonitọ rufe anara ego. Ọ ya bụ na gọọmenti need iwebata ndị ha na ya ga-arụkọ ọrụ na-ama compromise. That is the problem anyị na-enwe n'Enugu. Ọ bụrụ sọsọ n'Enugu ebe ndị cheka ngwa gị South East. Chelu ka ngwa gị amaka biko asịkwana na nnapụ okwu n'ọnụ. Chelu ka ngwa gị makwa na onye ọbụla e nyere ọrụ na gọọmenti ihe mbụ na-abịa n'obi ya bụ na-emepegoro m ụzọ akụ na ụba. Oge eji ba onye a ga-asị ya bụrụ supervisor onye bụ onye nchekwa ọrụ ihe ọ ga-eme bụ ọgwagodo unu na ya na-abịa mbọsị detu adịda si were ihe detu edetu a wee dosere ya onye a na-enye ụdị ihe a ị ga-ejekwa eziokwu. Yesterday ịma na m gwa gị na m ga-ejegharị ka m fụ ka esi ndị na-arụ ụzọ si arụ ya. Ndị meet ha dị about 3 construction companies, ND Benz, na ndo ka m bịagodi ime ha approach ịgwagodi m okwu bụgodi problem a na-atụ egwu ma onye nke fụ ka afa construction company ọ problem ọ sị m gịnị wee sị ha na-abịa akwa m ogbugbu na ihe a niile bụkwa nwaanyị ka anyị na-eme onye aka dị ọcha onye chọrọ ime ihe anyị ziri ya ọkwa etu oge kwuo. Ọ dị ma ọzọ anyị nụrụ emekwara ya maka na ihe anyị na-ekwu bụ ka ndị na-achị na ụmụ ego a na-asị ka ejiri n'otu a ọnọdụ dị onye ọbụla na-ebe maka na enweghịzi ọrụ a na-alụ ụfọdụ emechiri afịa ya ụfọdụ emepe ya ọ bụghị oge ha ji azụzi ka ha ji azụ ihe niile gbawere anụkwa na Enugu alụọ n'ebe a na-enyocha ọrịa ma ọ bụ ụdị ọrịa ihe dịka COVID-19 eje ebe a enyocha ya amechewe ka isi fụta ọ bụ eziokwu maka na ihe a bụ ihe kwesịbụrụ ụmụ ihe kwesịbụrụ ime ịma mgbe ọya bịara ọkwefere ọya bịara abụrụ Chukwu onye ga-anwụ mgbe ọ ga-anwụ. Chineke sị na ọkịta ka m ga-anwe onye m ga-eme mana m na-asị na m ga-adị mana ọ bụrụgodu na Chukwu kwuo ụzọ ọzọ eziokwu m fụrụ n'ihe a na-emerụ bụ o mepego onye ọbụla anya. Ndị ọchịchị ada ejibu ndụ ndị fa na-achị wee kpọrọ ife maka na fama na oruo fa chakpunye ụgbọala chakpunye ụgbọelu jewe obodo oyibo. Ama m mmadụ one na one nwugoro ka m gwachizi mana ndị a na-achị achị kacha na onelu na ha ka arụ dị njọ kacha aya maka oge omeme ha agbapụ ha maka arụ dị njọ kacha aya maka na otego ha da-erizi ihe dị njọ otego ha da-anwụ mmiri ọbụla mana anyị bụ ụmụ ogbenye ọ bụrụ nke ifo ka esi na chinu mgbe anwa arụ ga-esie ike mana kịta ha fọrọzi ezigbo ụlọ ọgwụ jee onye o merụ wo ọna fafọrọzi ezigbo ebe a ga-eje nyocha onye o merụ ọna onye mma nwụrụ na Nsụka oke mmadụ kedu ihe a sị na onye gburu ya arụ ya gidere ya gide obi ya anwụọ eje ewelu batrị wee tinye ya n'obi ka o welu na-enye obi ya ikike. Batrị a nwere oge ọ ga-anọ eje gbanwee ya ọ bụrụ batrị ka itinye na klọk maọbụ na fon ọnwa ịchaji ya nke a o ruo mgbe ọ ga-eje obodo oyibo ụzọ adọrọzi ọkwa etu a ka o si wee nwụọ. Ọ bụrụ na ha mere be anyị a na-eme ihe a niile na be anyị mana nke nyocha ọ bụ eziokwu na mana abịa na nke eziokwu na ọdịgo n'Enugu ọ dịgo dịka Amechi si kwu na mgbe eji bido onye ji teta ụra ka bụkwa mana ihe a bụ ihe akara ime o nwere ihe ọzọ m chọrọ ikwu dịka ha na-ekwu kịta enwe mgbe abịa na-ekwu maka 22.something billion for renovate House of National Assembly. Chizi ọ na ego ahụ ezughọ ịbanye n'ime health system anyị ha na-eke ụgbọala ifugoni ya ịba wee je mee gị tinyewe ngwa akụrụngwa eji achụ ọya a na-ekwu ihe a ga-eme. Nwa na-agwa gị sị gị na ndị na-achị anyị ọ bụrụ taa o nwere onye amara eziokwu ọ bụrụ na ndị na-achị anyị na-eme ka ha kwesịrị ime ụzọ ị ga-afụ ụzọ arụrụ o na-emebi enye mmadụ ọrụ ụzọ anya ji eruo o rie ego anwa ndị na-achị achị agbụya nkịtị maka na ndị be anyị ekwesị na maka ọ bụrụ na ha na ike afụfụ agbụgo anyị tupu anyị agbapụ ekwentị maka na oge anyị taa wee ka o si ọ bụrụ ihe anyị na-ekwu kịta ọ bụrụ sọ n'Enugu Anambra
obodo a n'Igbo ka anyị na-ekwu ma ka esi eme na Naịjirịa. Ije n'Ọka bụ ihe a headquarter Anambra ịbanyecha na obodo dị iche iche ebe ụzọ adịrọ enwere ụzọ ndị na-azụ afịa ga-adịkwa short cut. Ị na-ekwuru nke Amaka ka a na-ekwu na onye ọbụla nọrọ be ya ego adịghị ndị nagoro ezumike nka n'Imo na-agagharị na-akwụbeghị ụgwọ. Ọ bụrụ ihe a na-ebekwa kemgbe ụwa ka ya ebidokwara ebebe mana onye chọrọ ịbata na-abịa pụta oge ahụ ọ na-ele onwe ya na-akọ ihe a ga-eme ọ ga-akọchasị ihe a niile ya bata ha na ihe a niile ga-adị. Ọ dị mma ugbu a ihe a batara ka ndị okenye na ndị nọ n'ime obodo na-enweghịzi ihe a na-atụ dị afọ ọ kwesịrị ekwesị maka na onye ọbụla na-ekpe ekpere ka ọ dị ogologo ndụ rie isi nka ọ dịrọ ezigbo ọ dịrọ mma ma onye mere anyị ji wee na-ayọ wee na-asị ndị ọchịchị biko dododo unu mee asịrị eze kunye na chiefu ma ihe obodo na-achọ obodo wee dị mma. Ịma na ihe bụ nsogbu a bụ na ndị na-achị anyị ndị politicians anyị ebe edobere ha ego a na-enye ha karịrị ha aghọtaghị ihe ndị mana ego a bụ ego ndị obodo na ọ bụghị aka n'okpuru ha na-agabiga. Chekigodo onye rụrụ ọrụ for 35 years ọrụ oyibo rụchacha asavụ ihe niile ga-asavụ retire ọ bụrụ problem ịma mfụnwu nne ị ga-eri mana ndị politician anyị ọ dịrọ ha ụta maka na ego a na-akwụ ha karịrị ka ihe dịka ndị si na ha nọ n'ụlọ ụlọ ikpe ụlọ omebe iwu kedu ihe a na-arụ ebe ahụ agwaghị ego na a na-akwụ ekwu ha nọkọtasị ka e were nde naira wee rụzie ụlọ ka ịhụ ụgbọala ọkwa n'oge mbụ ndị obodo na-anọ n'etiti obodo n'okpuru ukwu osisi wee gbacha izu Chiziani wee na obodo a na-aga n'ihu. Amechi gịnị ka a ga-emere ndị obodo ugbu a otu ọnọdụ COVID-19 batara ugbu a elegori na a na-akpa afa kedu ka ọ ga-esiri ndị obodo ụfọdụ emepego ebe a na-azụ afịa mana ọ bụrụzi ka a sa afịa da-abata dị ka o kwesịrị ịbata ụfọdụ na-alụ ọlụ dị iche iche ma ọlụ aka ndị mmadụ weta ego ha alụ ọlụ aka kedu ihe a ga-eme ugbu a? Chizi m ga-ekwukwa nke mana onwe m chọrọ ihe ikwu chetara m ihe ịma na onwe mgbe anyị kwuru maka ndị na-anaga ego a na-akwụkọsịcha ndị na-azụcha afịa ma ndị peti ihe anụ apụta na-anaghị ego ụtụ isi a na-akwụkwọ nke emechaa onye isi n'afọ onye gburugburu si ka ewefuo ha. Chizi mana kwa ịmana o nwere ndị ka na-agagharị na-ego ahụ so ana m akpọkwa gburugburu ka ọ debanye anya n'ihe ihe a Amechi kwuru na enwe onye na-abụrụ na asị m afọ m ya afụrụ ma ọ bụrụ naanị ịkpọ ọ dị mma ka eme ka gọvanọ mara ọ ga-amakwa maka na onye a gọvanọ Enugu bịara sị ka ya mee ka ndị nọ n'okpuru ụmụ kirikiri ka ọ dịrị ha mfe ka a nadobe ha ego ha ma ọmarọ ka nwee ndị na-akpagharị maka na ndị a na-akpagharị nwee ndị ziri fa ijegodu gwafa ma ijegodu gwa ndị uwe ojii anafe ego hapụ ha ife ha na-eme ma anyị chọrọ ka anyị gwa ndị obodo onye bịa ịnaga ego enyena ya si ya na gọvanọ sịrị ha kwụsị na ụdị ego anya kwuo mana o nwere mgbe ndị keke anagide ndị keke ego nagide ego ha na-eti mkpu ndị keke jee mee ngagharị jewe ifu gọvanọ si hapụ aka ha bịa gọvanọ si ogiri gọvanọ kọchọ si ihe na-eme ọsị ya ngwa kedu etu unu si wee chọọ ha si ya na ego a ka a chọrọ ikwu na ọ bụrụ ikwu n'Enugu North ije n'Enugu South kwụọ ije n'Enugu East kwụọ ha ncha niile bụ Enugu ikwuo nke Union ọsị ha ngwa kwụwanụ ihe unu chọrọ naanị ofu ha na-akwụzi naanị ofu ebe ịbịa n'Enugu North gote ihe ma bụ iru Enugu South gosi ha na igotego n'Enugu South n'Enugu North ije ebe na igote ihe ma bụ na iru egosi ya na ịgbago tiketi kedu ka ị ga-esisi etu a nọkịta asị keke buru m si ebe a bụ Enugu North ya buru m jee dịka Apapa bụ Enugu East ogoro tiketi ebe a o jekwe Apapa goro tiketi ma ego a na-anatakwa ihe a ọ bụrụkwa na ọ na-eru na akpa gọọmenti anyị na-akpọsikwa ya ike na ha ka na-aga ha dịkwa na ndị ego a na-aha ọkwa na nso onwe ndị ga-apụta enye ha 10,000 si na ihe ha ga-akwụ nwe ndị ga-apụta si ha kwa 5 7 8 3 ekwesịrị inwe ofu ndị ọrụ ngo kọntraktọs enyefe ọrụ ife a ga-eji enye mmadụ ọrụ 100 naira o rie 90 naira ọ dị mma ezi ndị mmadụ ozi jeenu nye ndị mmadụ ha
eburu ha cha niile bunye na imani ihe na-ewute m n'ihe a bụ na emechakwa na onye ọ ga na-ada n'isi bụ gọvanọ gwa ya onwe ihe onye nke onwe mana o wefutere ego otu ahụ ka m si chọọ ịkpọkwu ọchị obodo Enugu Bruce otu a si agbụga ma m na-ewe na ndị nyere ego maọbụ ndị izi ya jekwala anyị ụzọ ogbeke na agbanị ogbeke ukuruta agbanị nke a gara ogbeke si ebe a gaba akpa ugo kemgbe ka a na-ekwu ihe a ụzọ adịghị ndị anyị adapụtazi na be anyị otu a na ha alụgasị ebe dị iche iche ọ bụ na ọ ga-ekweme azie ndị mmadụ ha ejelụọla anyị ụzọ a na ọ dị mkpa ndị niile na-achị n'ime ime obodo a na-eweta abacha ebe ihere na mmezi anyị metọsị anyị igbo na nwa agbanị bịa chịba ime ọchịchị Nkanu West ma ofu aja ma oyi bịagodo ebe mana tupu abịa ire akwụkwọ ọ bịaja see ma enweghị ọdụ nke ụgbọelu ka o fesara efeseta ebe niile secha ebe niile kemgbe ahụ ọ banyeziri gburugburu si emechazie na afọ ozi nwa amadi a unu ga-ejesu ama afọ ụdị ya ama na Bruce amaka ije abụ ihe unu ga-eje mana na-ewe ego enyere ndị a ka ejekwa ụzọ ogbeke na ukuruta nke si ebe anyị gaba akpa uga mara na-ewe ka esi eri ego a maka na ụzọ ahụ otego ekwesịrị ịkwa ụzọ a ada abatazi ụgbọala ada agazi ebe a biko ndị ọbụla enyere ego jiri na ego enyi unu rụọ ọrụ ndị kọntraktọ ihe ọzọ anyị na-ekwu rụọ na ihe anyị ziri unu onwe ndị gọọmenti na-arụ ọrụ na be ha ọ dịka ụzọ maọbụ ihe ọbụla asị na gọọmenti na-arụ ya unu gbado anya n'ihe a na-arụ onwe ka ya bụ ihe eji wee na-eri mperi ọ bụrụgodu na ime erunwu na gọọmenti haus ma ọ na ime emenwu ka gburugburu mara bịawa na Solid FM jụọ ese Chiziani jụọ ese Amechi Ugwele ma jụọ ese Amaka Nweke isi na ị bịara ka ị kwuo na ihe a na-eme na bụ na ọdụrụ gị anya anyị ga-eso gị jee fụ maka na gburugburu ama ewepụta ego ka emezie ụzọ ndị mmadụ were ego rie. Amechi ihe anyị kwuru bụ ihe mere dịka ofu ihe aka na-arụtụ aka gosi na ihe a niile na ụfọdụ ndị atịa n'ọkwa n'isi nọ n'isi ada amachi ihe bụ nke Amaka mere ọ fụrụ ebe ụzọ na-adịghị mma ofu ebe ụzọ kpọọ onye ji ọrụ ụzọ n'Enugu ozugbo ọ kpọrọ ejelụwa ego o wee bụrụ na ụfọdụ ada ama ọkwa maka na ha marọ ụfọdụ ada ozugbo nji kpọrọ kọmishọna eje rụọ ya ha ma amacha ihe niile ịmata ikwuo onye ka anyị ji agwa Bruce ọ nwere ike ọ bụrụ na Bruce ego ndị mmadụ rụọla anyị ụzọ ogbeke a na-enyecha ọrụ a niile ha eri ego ihe a na-eme kịta ejigharịgo m maka ọ bụghị anyị pụta ekwucha anyị ama mmemme ejigharịgo m na-afụkwa ka esi arụ ya rụọ ọrụ na-agwakwa ha ndị nke mmiti si ha rụsu mewekwa na ya ọsịsọ na adịkwa m nchọ na onwe ihe ga-egbochi na egokwu na ego ma ụfọdụ onwe ndị nke si na mmiri abụghị rụọ ya n'abalị mgbe ụzọ juru oyi na-arụ na ya ka afọ na-arụcha ha maka ịma na eji ụfọdụ ebe etikpọsị emeghị ihe na gbakasịchago ụzọ ahapụta ọ bụrụkwa nsogbu ịghọtagosi onye kọntraktọs ego biko nụ ka anyị were okwore na one maka taa ka ọ dị efu iteghete efu itoolu asaa asaa otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu efu na itoolu maka ndị na-anahata Kenneth gwa anyị ugbu a gwa anyị ma ihe niile anyị na-akpọ isiokwu anyị na 09097711109 maọbụ 09023111009 gwa m afọ gị na ebe isi akpọ ekele gị ndị ka email ngwa gaa n'iru mara mma taa Krismas biko ihe ajụ m na-ajụ onye nyere gọvanọ ma ọ sinetọ ma ọ prezident ma ọ kansụl ọkwachi ịrụ ụlọ akwụkwọ ịrụ ụlọ nke ya alụrụ ya isi ama nke akọ ndị gọvanọ kwesịrị ịpụta mgbe ụfọdụ ha pụta n'ime abalị memegodo otu esi ihe niile si aga ọgba ọsọ ose nọ n'ime ọfịs ọdịkwa n'aka nke ọzọkwa ndị polisi ndị nchekwa dị iche iche kwesịrị na-enyere anyị aka nsogbu e na-ewepụ na ndị na-achị achị dị ka a na-protest ọkwa ndị polisi ahụ na-ekekwa nche ka ha ga-eji ego ha ebidokwa gbuo ụmụ mmadụ ndị nchekwa kwesịrị na-enyere anyị aka ọgba ọsọ nsọ ndị nkịtị nsogbu e na-enwekarị n'obodo a bụ na ha wadụ ihe na-eprotestkwa na-egbochite ndị gọvanọ na senetọ nsogbu anyị na-enwe n'obodo a
ọ bụ na ya ga-akwụsị ọ dịkwa nke ekwesị achị ndị mmadụ n'iyi ijiri ụzọ omenala wee duo onye anyị chidebe baịbụl na-agụ efu na ihe ọjọọ niile na-eme n'obodo a kwesị daalụ mana dịka isi nụ ebe a na-ekere ọlụ eke ọ bụrụ na ndị agha dalụ ọ ya achọ ịlụ na onye ịrụba ọrụ dị otu a ihe Amaechi na Amaka na-akụwa ebe a bụ na ugbu a ọ bụrụ oge ị ga na asịzi na o kwesịrị ịma ụfọdụ ha dị ama ngwe nke ị na-amaghị ije na onye yere ọrụ jesi ya na ihe a na-alụ nekwa ihe ụnụ na-akpa ọnụ na nke ama ihe mere na nke ụnụ ihe na-akpọ ụnụ na anaghị emere ya unu ị mara na ewe ndị a sigo mee ya na-eme ya gwaba afa gị na ebe ishi akpọ ekelere m gị nwanne ndị ka ị merụ ka eke unu merụ ịma na ihe na-eme n'ụwa amaghị m ọ bụrụ ihe kwuru ka a na-eme nwoke ibe anyị sịrị ihe okereke eme ya ghara ikwu ya ihe niile bụ aghụghọ ihe niile dịka ọrịa jere kịta ama m ma ọrịa ga-akpa ego ka ọrịa eze ka onweghị amaghị ihe na-eme erika ekwesịrị ka ndị gọọmenti ndị na-asa ma na mmadụ ka a na-asị na ọ bụrụ anụ ka a na-asị ọ kwesịrị ime ha ma ihe a ga-eme ekwesịrị ime ndị mmadụ amara ghọta daalụ ka anyị were ya ọzọ gwa m afa gị na ebe ishi akpọ afa gị na ebe ishi akpọ ọ dị mma ọ dị m ka afa gị na ebe ishi akpọ ngwa bee ya nkenke thank you very much unu na ụmụ onye ndị ọzọ because ihe akịta ịfụrụ a na-ekwu detain ji mgbe ọnụ ọfụma ịkpakwana ọfi na from telecona wee na-amaghị by problem bụ na mmiri akịta na everybody both a ga-agada aga ifuru adị nke a bụrụ na a ga-echekara anyị atọrọ ndosend of na chiemazụ nkanụ isi bifo bụkwa onye amaghị ozigbo anyị bọọlụ chicha wee nke na telecona awa ebe wee na-abịa ebe nne na ọrụ nwere ndị plesi m n'ọrụ ụzọ adịrọ mma atọrọ adị nke abụọ na-echeta anyị geta na ihe ogbe ngwa na-egobi stọp ọfụma kucha na ya ga-alụ nka dọkọ na ihe tụrụ winu ọ na-adafa dị nke wee rụọ nke then cheman anyị gazie wee na-arụ dịka na ewetazi nyawa then enweghị okpomika na ya ga-alụ nka na ya ga-alụ nke ọzọ nwere n'ipi nọ mba ya lụrụ nta mmadụ na-abụ na-ekwu ụta nkịta dị njọ desend of na onye na-abịa onye isi amagụ nzebe anyị wee na-abịa fụkọtịrịkọna onwere ụzọ m na ọ ga-esi wetanye nwe ebe ahụ ngwa daalụ anụ gị nwanna daalụ anụ gị ihe i kwuru bụ na so na ebe Amaka ha chọrọ ije na nso nso daalụ biko m gara ekwuru ihe anyị aka biko na anyị mana nwaanyị nọ na wọtma iri na ọkpọkpada adụkọtị nọpị mmiri onwere nịpị n'ọbụla bụ achivmenti ọbụla na-abata na be anyị ngwa daalụ n'ihi na onye gote ego ụlọ mmadụ ọ ga-esi onye na efugo daalụ anyị mana nwaanyị ngwa daalụ nwanne iwe na gị oge na-asịzi anyị kwarapụ mgbere nke a ka anyị gwa m afa gị na ebe ishi akpọ gwa ya afa gị na ebe ishi akpọ afa gị na ebe ishi akpọ onye nke achọghị ikwu okwu ka anyị wezie nke gwa ya afa gị na ebe ishi akpọ afa gị na ebe ishi akpọ gwa ya afa gị na ebe ishi akpọ ọ dị mma ọ ya kọtara ọnụ afa gị na ebe ishi akpọ gwa ya afa gị na ebe ishi akpọ ọ dị mma o wezi ka o si ada ihe niile anaghị ayakọta ọnụ mana ọ dị m ka anyị ga-achịkọnatawa okwu gwa m afa gị na ebe ishi akpọ kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ebe ka ị si akpọ ngwa bee okwu gị nkenke onye dị ka ọ nọ n'ụlọ ọ dị ma otu a ka anyị ga-esi wee chịkọnatazi ya maka tata anyị ga-egbu ya ịchafụ ọ dị ka
nke a Chidera na-agbagharị ka mkpụrụ ife ndụmọdụ gị n'ihe a niile ekwutara. Ndụmọdụ m bụ ka ndị na-achị anyị ịma na asị na-ekere ọrụ eke enwere ndị local government chairman, enwere ndị na-representi constituency dị iche iche. Ọ bụ na mmadụ niile ha na-abịakọ ọnụ onye ọbụla na-eme ihe a gwara ya mee, ọkwa ịma na amanne ogologo okwu ama ndị onye a bụ na onye ọbụla ji emewe ihe o kwesịrị imere obodo. Ndị obodo ngwanụ nke ada aga unu kwuo na ekwa na ọda aga anayọzikwa ka ndị na-afụ maka ihe covid a jekene na ụfọdụ ụlọ ọgwụ onwe ndị ebe ị ga-apụta ihe eji echekwaba onwe ha adịghọ, ihe ha ji eyi eyichi ahụ ndị especially ndị health workers ha enwere ihe ndị a niile ka eje eme gịnị ka enye ha ka ha were ya wee maka ị na-agwọ mmadụ onwe gị ị ga na-ekpuchitekwa onwe gị. Oge na-asị kwarapụra gwe ka o sara Amechi ka ị na-achịkọta okwu na nkenke ewe ndị na-ekwobeghị na nrịanrịa dị na-eso ego ka eji eri na ndị mmadụ na-anwụ na ya, kedu ihe ị ga-agwa ha ka anyị pechie ya ụbọchị ọzọ ya tipụta okwu ọnụ? Ihe mma bụ na ihe nna onye nwere ntị ya nụ onye si na ọ dịrọ ndị Igbo kwuru gịnị ekwere ekwe na ekwenụta ekpere. Ọ bụrụ na ihe na-eme naanị onye bịa jisiri were onye bịa wee nsị na ọsọ gị jee bute, mana ebe ọ nọ dị njọ bụ na ibute okosewe ebe a ka ụjọ ji wee na-atụ m. Onye ọbụla were ụkwụ a na-ekwu wee mere ife gee ntị ka ị dị ndụ kwụọ aka gị. Ọ bụrụ na o nwere ihe ị na-eme n'ilo hapụ na akpagharị na onye na ọnwa ahịa ga-eme ya na ọnwa ahịa. Ọ dị mma na ya ọ bụ Amechi Ugwuele nke na-ekwu ya dịka o si ada gbuwa ya n'ụlọ ọrụ anyị ebe a na maka Nweke si n'ụlọ ọrụ ndị na-enyocha ndị na-ere ego n'ụzọ n'ezie, ndị mpụ na aghụghọ, ndị na-asị chọọ na-anaghachite ọfụma. Ọ bụ olu ha ka ị nụchara ugbu a. Biko ịmara ihe ọ bụla a gwara gị na-egbochi ka igbochi ya maka na igbochi ọrịa ka ọgwụgwọ ya mma atinye gị n'ọrụ. Biko ndị niile zipụrụ ọrụ lụọ ọnụ ya ewere ka ọrụ na-anaghị asị aga n'obodo pụtanụ kwuo okwu mee ka onye ọchị obodo Enugu nụ ya a ga-emere unu ya bụ Bruce nụma ha na ihe a si lụọ na alụghị ya efu ozigbo ọbịa ihe ọma wee mebe. Ogologo akụkọ adịghị na ya jee kiribe anyị na Kpakpando TV, anyị na Facebook nọkwara na YouTube nọrọ n'ebe niile maọbụ ịchọba Chizzy Ani na Facebook maọbụ na ebe niile eji ezikọrịta ozi. Cheta na abụ m Chizzy Ani, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị n'o.